bịa bekasị ife ọ dede Mary na-ekwu bekasị ife bịa lee ka m gwa gị ajọsịrị m na nweta ozi ihe mere Mary bekasị ife asị m gị na ọ dede Mary na-ekwu bekasị ife gee ntị akwa ịkpọrọla Mary ịma na nwatakịrị a nwaarị 13 years gị sị na ya ga-azụtara gị kandụl na ewerela ọkụ n'abalị maka ntị ya ma onye ihu ma onye azụ anụghị nso gị kpọrọ Mary kpọbaga n'ime ụlọ ji aga akịrị n'ala nga ahụ bekasị ya ife dum nọ na ya n'okpuru bekasị ife na Mary amatagwule nwoke bifo gị eme eke gị kama mechọọ na ọsịsọ Mary matara nwoke na ebe Mary matara nwoke na ebe Mary Mary amata nwoke hospital report ndị polisi jige m nga na-akọwa n'ọgụ nwa bekasịrị ihe niile yes inspector gwara m na mgbe niile kesi gbasara gị na be na dia station ọ bịakwa na dia station emekwa instead a ga-ebuga gị court eme ndị nwe ga-agbapụta gị so mụ ekpebie ihe m ga-eme gị n'onwe m bekasị ife jos ka m nweta gị ka m were eze shapụ na ihe gị akpịchọ gị na-ekpekasị ụmụ nwa ya ndị ga-ekpekasịkwana ya hụrụkwana ụmụntakịrị ka na-eto eto nna bekasị ife olekwana otu isi na-ebi ndụ dị otu a chere awụ nọla m na kredit m agwụwala but ọwụ dị ka aha n'ọwa ekwensu mba ebe ekwensu mere gị ihe ka m kpọgazie gị ebe ekwensu na-anọ ịghọtara because akịma na nna Mary awụghị onye ụka ọkụma na ọwụ dibịa ka ọwụ achọghị m ịgwa ya because ngwa ya ọ bụ n'ije ka a gara n'gị ihe ngwa hala ya na ya jọsụ nọ nga aha mee ihe ọ ga-eme ọ ga-afụ ya afọ ma ọ ga-akpọ gị na mmiri akpọ gị ka gị agwụ bet ka m jọsụ were shapina m weta gị m were ihe gị kwọbie ya na-ede sọrị ịdịrịkwana sọrị ihe nwatakịrị akpa na ikpepụrụ otu nhụ lekwanụta ga-esi etighachi ya imerụọla nwa itile nwa na ajọ ihe ọ ga-ara ahụ nwa enweta onwe ya n'ụwa ọzọ ma oge na-adịghị anya sef ka otu iriole mgbe ikwe na-eri na-aga ọ ya mere m ga-eji na m mere gị ebere onye nwaanyị ga-emere gị ebere mmecha gị ihe onye nwaanyị mere eme na gị ebere because m ga-eme gị achọghị m ikwu otu okwu na oge ngwa oke bekasị ife ele ebe ị nọ ugbu a ka m hụ gị ka m marụta ga-esi mezi ụka o na ga anụla akụkọ m o ị nọ ọpụ iwe ka iruola ọpụ iwe ka iruo ebe ọ sọrọ ngwa ebe ị gbafere na ka m gwazinụ mpa mere ihe mere n'onwe ya na ọ bazu n'uru ka m agwa mpa mere ihe mere onwe ya ihe gbasaziri nna ya eme gị mekasị ife but nye aha akwa na ọwa aha baptizim gị n'eziokwu elekwana onye ndị gụkwara gị aha ele ụdịrị ihe asị gị mekasịwa ọwụ mekasịwa ụmụntakịrị togo etogo ụmụ agbọghọbịa togo etogo oke oshi gị n'aka oshi na-akpasu ulu gị oshi n'ukwu gị ara gbachie gị ntị chere aka aghọrọ mpa Mary ị ga-ahụ ihe ga-eme gị chena Mary ahụ agụrụ ya nna ya gụrụ ya Mary akwụkwọ onye chọọchị nna ya akwụkwọ onye chọọchị Mary wụkwa nnọọ ọkwa fada gụkwara ya aha bet itile aka na choki credit awa agwụla sef ngwan yeah